Nwunye aka na-achị Anambra steeti bụ Oriakụ Nonye Soludo site n'aka otu nnọrọ onwe bụ ama gọọmenti etiti nakwa IFAD VCDP ahafego akụrụngwa dịgasị iche iche iji wee malite ọrụ n'ozuzu oke wee nye ndị ntorobịa Anambra ndị nke ritere n'amụma ọzụzụ achịkọbara n'ọdịnsa ebe ọ nọ wee nye ha ndụmọdụ ka a gharakwa nnọọ ire akụrụngwa ndị a kama ka agba mbọ tinye ya n'ọrụ iji wee mezuo ebumnobi eji chịkọba ya bụ ọzụzụ ọganiru wee merube mmemme a na ọkabụ isi obodo Anambra steeti ebe ndị ntorobịa dị 12 bụ ndị nke nwere isi ọma na ngalaba dịgasị iche iche n'ọrụ ugbo ndị nke ebunyekọsịrị akụrụngwa ndị a ka ha na-eweta n'isi njedebe ya bụ ọzụzụ nke gọọmenti etiti nakwa IFAD VCDP jikọrọ aka ọnụ wee chịkọba ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-agwa ndị ahụ gbakọrọ ebe ahụ okwu, Oriakụ Soludo mere ka amata na ọchịchị nọ ugbu a dị nkwadobe ịkwado ya bụ amụma VCDP n'ihi na esi n'ala ya wee nweta ihe bara uru dị iche iche ma nyekwara ndị ụwa na-atụ n'ọnụ aka. Onye kọmishọna ahụ maka ọrụ ugbo na steeti a, Dọkịta Fosta Ihejiọfọ, kwuru na ya bụ mmemme na-egosi otu mbugo nke amụma ahụ site na ọchịchị steeti a iji wee hụ na ewere igwe nka na ụzụ wee banye n'ọrụ ugbo iji mee ka ndụ ndị ọrụ ugbo kawanye mma.